Ọ bụ n'ime ụlọ ọnwụ ka a na-abata ebe a na be Akụnne Onyeshi Agabi Idunzegwu na Ọnịsha do Ogoshie. Ọ bụ Nwaolu Ọdịamma the MC Nwaolu anyị kenefọle alụkwa. Ọ bụ ebe mmadụ nọ. Ọ bụ ebe njidere mmadụ. Ndị ọzọ Nzediegwu na-abịa ka baba ga-ekpu akwa led by Nnayugo Nzegwu. Ike anyị kenekwala unu ndewo daalụkwanụ ndewo asaghị ga daalụkwanụ ndewo achịleta akwa unu abịa nnọọ nee na ọnụ iyi nụ oluo na nkuku ọpụta ọnụ iyi anyị kenele daalụ sir, thank you so much nnọọ Agabi Idunzegwu anyị kenele ọbịa na-eni nwunye na-akpadị ndị ọzọ Nzediegwu ejeoge ekpusi adaba nwaanyị akwa bụ nnukwu adaba bụ nwanne Sami Nzegwu, ada Sami Nzegwu ọbịa kabajeje ekpu ahụ wee na-apụta deta a na-ejezi ka ọ jee ebe Akụnne nọ ka Akụnne wee kwa alụba ozu. Akụnne Agabi Idunzegwu anyị kenele ọ bụ nya bụ onye na-akwa nne n'ụbọchị tata dị ebe a enevu anya evo ihe obele ọ debe o ji akwala Ọnịsha ozu ọbabịa. Akụnne anyị kenekwala ọ bụ ndị Igboro ọgba ọza nwunye bụ Osori anyị kenekwala ọdịnama daalụkwanụ ọbụ ọzọma na-eje ka waje gaa ekpu akwa. Ọ bụ ọzọ wee ntekwa n'ọkụ na the historic house a na-akpọ ya ụlọ mgbọ. Ọ bụ ọ ga-ya batala Ọnịsha ka mgbọ niile bụ na-arụ na-atụrụ ya during the Biafra Civil War, Nigerian Civil War. Ọ bụ ya ka oge mgbọ ọnụnwa tụrụ n'ụlọ niile a na-akpọ ya ụlọ mgbọ na be Nzegwu ka ọ dị opposite Akụnne Ọnịsha do lụsịa ọlụba. Ọ bụ Savannah chere ya nọdụ n'ebe ya bụ ọchị Awayali alụba debe aka idu anyị kenele. Nwanne ama keke mama ndị Igboro ọgba ọza na ute ego na-ewutere akwa. Ọ bụ ndị Igboro ọgba ọza ga-eje ga ekpu ya akwa.
wee na-apụtazi ọ bụ Mediba. Ọ bụ ndị inye m ihe bịara ka Akụnne kwalụ bụ ozi ebe a jere gaa Mediba. Ọ bụ ụmụ Ibejiọfọ bịara ka kene Akụnne Nzegwu maka na ọ bụ nweva ka ọ na-anụ.